ntị nwa, nwa m gee ntị n'ije ụwa ị bịara. Anwakwala anwa chee na onye ọbụla nwere ụdị obi nwere maọbụ na-aghọta ka isi aghọta. Ihe ọbụla na-abụghị nke gị, aka gị emetụkwala ya, aka gị adịkwala abụọ. Chilie ya elu ka ihu eluigwe hụ na ọ dị sam. Ọ ga-egburu gị ụzọ na njem gị. Nwatakịrị ihe ọma ọbụla mmadụ mere gị, kelee ya nke ọma, sị ya na o meela. Nweekwa ụdị obi ị ga-eji na-emere ndị ọzọ. Ịchọ ịka nka n'ụwa, were eriri kechie ọnụ gị. Ọ bụghị ihe niile bara na ntị na-esi n'ọnụ apụta. Taa okwu ata tupu gị agbụpụta ya. Onye chọọ gị okwu, chara ya n'ụzọ, were ọsọ gbafuo. Ọ ka mma na ahụrụ gị ka onye nzuzu ike adịghị. Ihe mmadụ na-eme dị ya n'obi. Bụrụ ezi oyi nyere ndị enyi gị. Wepụta obi gị dowe, mara na ndị kpọrọ mmadụ ga-agbawa ya, taa ya n'ọnụ, chefuo ihe ọma i mere ha. Bụrụ otu onye na-aghọta ndị dara mba. O nwere ihe mere mmadụ ji eme ihe ọbụla ọ na-eme. Ọ pụtara gị n'ụwa ka enyemaka gị too ogologo ka ije ụwa. Ụwa gbagọrọ agbagọ, ije ya akwụghị ọtọ. Ụbọchị ụfọdụ na ndụ gị ga-adị nro ka unere, ebe ụfọdụ ga-akpọ nkụ ka ala ụgụrụ ji aka. Ị gaghị anọ taa nọrọ ebe ị kwesịrị ịnọ echi. Konye aka gị ebe aka gị ga-eru. Ya dịrị gị n'azụ isi na ezi aha ka ego. Oli nwere ya ju gị afọ. Ọgbọ gị mewe, soro ha mewe. Mmadụ zi gị ụzọ ọjọọ, fụnyụ anya ka ikuku. Jide ụmụnne gị ka ume ị na-eku eku. Abụkwala oke ezigbo mmadụ nke iji abụ onye ọjọọ. Gbaa n'etiti maka ndụ gị. Ụwa anaghị ele mmadụ anya n'ihu. Ịtọọ ntị n'ala, ị ga-anụ egwu ndanda si na ya mụrụ akọ. Rie ụwa ugbu a ị bụ nwata. Itolite echi, echiche ụwa agaghị ekwe gị kpọọ mkpọrọfịfị. Ịgagide daa, adarukwala ala. Bilie, tichaa onwe gị aja. Kulie ka ị nwee ike ịdọlite ndị ọzọ. Were ụwa nwayọọ. Ihe ọbụla ga-adị ga-adị. Ndewonu. Abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Nọdụnụ mma o.